Tata ọ bụ na iwe ụmụnne eje kpọkọta ha nso ebe ọ bụla ha nọ na mba ụwa wee na-ege anyị kpọkọta ha nso ka ha hapụ ya na akara 109 maka na ihe anyị ji taa bịara kara aka. Ọ bụ ihe mere anyị ji eje pịa aka wee je kpọta dibịa ma ihe ekwe na-akụ, onye ịkwalite omenala na anụ ọkụ n'obi nke ukwuu, onye ma ihe ekwe na-akụ n'ihe gbasara omenala wee sị ya ka ọ bịa kene kọwala anyị ihe a, maka na oge ụfọdụ a na-akọwa ihe a ụfọdụ adịghị ama ya. Cheta na abụ m Chizi Ani. Ozugbo m ga-akpapụ ọsọ, isiokwu m wee bụrụ ụfọdụ bụ n'oge ụfọdụ mmadụ nwụọ, ọkachasị ọnwụ mberede, okorobịa tibiri nwa otu a n'obodo na-edeju na gboo, obodo afụta na-enyochasị ife mere ya. Ụfọdụ bụkwa n'oge ahụ ya tibere nwụọ, ihe dị egwu emebe. Ụfọdụ bụ ha nwụọ achọghị iyi ha ma ọ bụ chọọ imere ha ihe kwesịrị imere ha, ihe dị egbe a na-eme. Ụfọdụ tibiri nwụọ n'oge ha na-ekwesịghị ịnwụ na dịka o si ada. A sị na afụrụ ha n'ebe ọzọ, iwe ike n'oge akụkọ na ndị ụfọdụ jere ofu nwata nwanyị ma ọ bụ nwata nwoke, ị ga-anụ o mere na nwoke mee na nwanyị kpọọ nọ na mba wee nọgide. Nwaanyị ọ na-anụ wee si ya ka ejekana mara ndị nke gị, emegide onye gide ya nsogbu, ọ kpọrọ ya wee jebe ofu obodo wanụ wee ruo obodo ahụ, tụọrọ ya aka sị ya jebe na ya na-abịakwa n'ụgbọala ya nọ n'ime ya, ya jee ka ya pụta na ọ ga-afụ ihe dị otu a ya dị otu a. Nwaanyị wee zọ na-eje wee gaba gbaezie na ezinụlọ ebe ọ bara. Nke bụ eziokwu wee bụrụ na ọ lụrụ ebe a jụbazie si na ya bụ nwunye onye dị otu a, na mmọsị ya chere na ya na-abịa. Ndị ụfọdụ mmegodi ya marakwara na akwa yizikwara akwa ya edozi, maka na oge ụfọdụ ọ bụrụ na ụbụrụ ezucha mmadụ ezu, ewe ka ọ ga-esi na-eme ahịa na-eme ihe a ka amarata na nwaanyị ahụ na anya ọ dịkwa ya mma, maka na onye ọ na-ajụ maka ya rasị na ọ nwụọna n'oge ote narị aka ọ nwụrụ gboo. Nwaanyị wee megide ihe a wee sị ọ dị maka ije mkpọta ndị ya n'uche na ya na-ego ego, wee lụzie n'ebe o debere ụgbọala n'obodo, ebe obodo ahụ ọ bịara ọfụzi nwoke, ọ chọọ ya enu chọọ ya na ọfụrọzi ya. Oge a ka eje tụọrọ ya aka n'ebe eyiri onye ọ sị na ọ bụ di ya. Ya mere anyị ji dịka nsikwa ojije pịa aka kpọta nwafọ Igbo, nwa nkanụba anyị, maka na ndị nka na uji omenala jisie ya ike. Ọ bụ dibịa kara aka, ọ bụ ya bụ Chianyaweze. Chianyaweze nwanne m nwoke, kene ndị Igbo. Ndị be anyị mma mmanụ Igbo bụ Igbo, ekenekwe m unu. Daalụ daalụ. Nke mbụ bụ ebu dibịa. Ọ bụ eziokwu. Oge anyị na-akpa isi m na dibịa mara gị ama na nna gị ochie mere ya, na ọ bụ ihe si n'ezinụlọ. Ọ dị mma, ka anyị gbapụ ọsọ ozugbo. Ị nụrụ akụkọ nkọrọ gbasara ihe na-eme, ama m na enugo ya na dịka ị na-alụ ọrụ gị. Ọ bụ eziokwu na mmadụ nwụọ na mmụọ ya nwere ike ịga ije yebe nsogbu, gịnị na-ebute ya? Nwanne m ekene m gị, kenekwe ndị na-ege anyị ntị n'onu n'ehihie a. Enwere ọtụtụ ihe na-ebute ya, mana ọ kala ịmasị m na m bidoro welu kọwatụrụ ndị na-ege anyị ntị ka ha nwee ike nwee ezi nghọta n'ihe ha gaji ịnụ kịta, maka na ihe a na-achọ ịgwa ha kịta bụ eziokwu nke na-akwụghọ mmiri. Enwere ụzọ mmadụ na-abụ dị iche n'ime mmadụ 9 anyị nwere n'ụwa, maka ịpịkọsịa n'ụzọ omenala na n'ụzọ mmụọ, ma sị gị na mmadụ dị ụzọ 9, mana mmadụ ịbụnọ na-emekili ụdị ibe anwa. Ndị nke ọzọ a na-akpọ bụ mgbachi, onye nwere mgbachi, onye nke ọzọ bụ onye nwere akụ iyi. Beden ga m ji wee na-adrọpụ okwu a, ọtụtụ ama aghọtara m, onye ga m ji wee shi na m ga-ala ike ga m ntinyetu unu obere azụ tutu anyị abịa n'ibe a bụ okwu anyị ji n'aka kịta. Ya bụ ntụnyetu unu azụ bụ na ịma na Igbo mụrụ anyị bụ ndị mbụ na ndị egede na neche ihe anya tutu ha gụọ ya afa. Afọ ahụ ha gụrụ ya, inelu anya ọfụma nwee nghọta, ezi nghọta ya na ya yi ifu na ndị ahụ enwere ihe dị ka
mistake eme na ọ bụrụ ndị sụrụ oyibo eji wee gwuo afọ anwa m ga-enye unu ụzọ okwu na-atọ ị ga-eji wee nwee ezi nghọta n'ihe m gaji ịgwa gị kịta. Ofu bụ Igbo bụ Igbo m na gị bụ tata. Ihe Igbo pụtara bụ Igbo mkpa, ndị na-egbo mkpa. Na ị na-aga egote ihe na ị na-aga eme ihe a bụ mkpa ka ị na-egbo, mana ụwa niile ebe ọ bụ na ifuru onye Igbo ọ na-egbo mkpa ọ bụgodịla ofu. Ọ ya mere na anyị na-agba mbọ agbasi mbọ ike. Ọzọ dị n'ime ya na ihe a m na-ekwu kịta bụ osisi a na-akpọ bobochi. Ikpọ ya bobochi o slip ewe, mana ihe osisi anwa bụbu ibobochi. Na wee bịazie na nke m chọrọ ịgwa m ji wee sị na m ga-alụtụgasị aka n'ebe a dị obere oke mkpa ka onye na-anụ onu anyị nwee ike ghọta ihe anyị ngaji ịkọ, maka ndị a na-abụrụ ọbụ na ha nwụọ ha enwemo ike nsi ebe anwa pụọ gabiru n'ebe ọzọ. E nwere osisi a na-akpọ ngalo a na-edi ya ede ya na uri oge a na-ede uri laka ihe anyị fụrụ ndị ọfụ ọbịa na-eme kịta na-akpụ ya tatu. Then adịbụ mbụ na-eti ya ọbụla uri na-esegesi ihe n'arụ, mana ọ na-abụrụ obere oge onwe ike fichie inwekwa ike ka garịa ụdị ọzọ. Ngala anụnwa ihe ọ pụtara bụ mụ ga-anọghachi. Ya bụ ịnụ ụwa. Ọ bụghị ịnụ ụwa. Ị mara ndị Igbo kwukwara ịnụ ụwa. Ịnụ ụwa dị iche na nke anyị na-ekwu. Onwe ya iche. Mụ ga-anọghachite bụ gịnị? Ọ bụrụ dịka na dibịa mma alụ ihe a na-alụ, maka ọ bụghị dibịa niile na-alụ ike ndụ mmadụ. Ike ndụ mmadụ bụ gịnị? E nwere ofu ihe Chukwu nyere onyinye anwa na ọ nwụchaa na ọ ka ya ebinyekwa ọzọ n'ofu arụ anwa. Ihe anwa bụ ijele. Ị ga na-afụ ya mana ime enwe ezi nghọta na-abụrụ ka isi anụ onu ma ka mkponye echiche gị. Ị ga-afụ ijele nọ anwụ etigbuchie ya efu ya na ọ nwụrụ pịa, mana ndada ya obinyekwe gabakwa ọzọ. Ya bụ na ọnụ bụ ochie ebe ahụ. Yes. Ọtụtụ n'ime ha ga-ebinyekwe nwekwe ndụ ọzọ, kwukwele ume ndụ ọzọ, mana ọnwụ bugo before. In the same way, ọ bụ nke a kpọrọ soja ant. Yes, ọ ya bụ soja ant. So just for your observation ka m ji kwuo ya na iwetezie ngala wolu mekwechie ihe dịka ndị maara ihe a na-alụ na-abụghị ndị dibịa ibu unu. I nwere ike nye nwa gị na ọ marọ n'ụzọ ka i wee chekwa ya, mana e nwere ike ihe ahụ olilu ọ bụrụ na ọ malaghị ya amala n'arụ, nwekwere nke ya bụ ọmala ya amala n'arụ, ịnyanya ga-emegide ya even na onye ahụ asịgo na onye ahụ aka ga ezigbo nka, nwa ahụ ga-abụ nsogbu. O bido na-eleke n'ebe ahụ ọ nọ, ị na-afụ na arụ ya niile na-ekpechesi, mana ọ yara anwụ ọ yaghị ekubi. Mmụọ ya agaghị apụ. Mgbe ya ma apụ ebe ahụ. Ọ ya bụ ị na ha aghọta ebe mmelu m ji wee na-aga emetụ aka n'ebe a m gara kịta. Ya bụ ọ bụrụ na-emechi ụdị ihe a nye gị udu nne a gị nwerie ya paraventure dịka ndị usoro Igbo ji wee sụọ, a sị na ihe okporo ụzọ ihe mberede mere onye anwa nwụọ n'ike, e wee bịa buru ya nyie ya. Otu ahụ o ji wee mapụ anwa n'ihi na ọ sị na ya ka ya echi ekwu azụ na ya ka ya anọchitekwe. Dịka ihe alụ nrite na yes, ihe anwa dị ya n'arụ. Ọ ga-apụ gakwa na mba ọzọ mebekwa ihe nwa bụ akala aka ya anwa o ji achụta ihe. Ya bụ ihe a na-eme n'ezie. Ọ na-eme n'eziokwu. And m ga-agwakwa unu ebe a na be nke m bụ Ụgbọọka. Enwere na be anyị bụ Ụgbọọka enwere ụchụrụ ya bụ village a na-akpọ Amaọdụdọ enwe to be precise. Enwere onye dibịa nọ n'ebe ahụ a na-akpọ Super Melia. O tebeghị aka nwa ya nwoke nọ ndụ kịta, onye agakwuru nọ ndụ kịta, ọtụtụ n'ime ha nọ ndụ kịta. Ka o si wee mee ya bụ nwa amado nwụrụ, ya nwa na adị na-aga achụta ihe ezinụlọ na-eri, nwekwere ezigbo ego oge nke ya. O wee nwụọ wee gaa Kano, obodo ndị ugwu, wee gakwuru onye be anyị nọ na Kano amahụ na ọnwụgo, wee gwuru ego dịka m si welu nụ dụmkọ ada 20-something,000 oge anwa, were unye onye anwa si ya na agụụ dị ndị bi ya na-arụ. Ana ọ bụ na ọ nalụ ya nye ha ego a na otego ya nalụrụ, na ọ bụkwa na oluo ya gwa ha na enwere ite dị ụta na enwere ego ya debere ebe ahụ dị ego ole dị ụta. Ha wepụta ego a wee kwụọ ụgwọ ndị ọzọ ya kwesịrị ịkwụ bifo ya wee bịaba njem a, na ya ka nwe ihe ọtụtụ ya ji n'aka. Onye a wee si oke na ya makwalụ ụchụrụ gị a
bụ village a kama na ya mara obegi na Ugboka na Nkanu na Nkanu East yeah. Ugboka na Nkanu East correct so o wee lutezie ahụ wee jube ese onye a dara etele ya bụ ofu onye ka nọkwa ndụ tata ọ ka nọkwa ndụ kịta dịka ọ ga-abụrụ mmadụ chọọ ka ya ga-jụọ ajụjụ enwe ike ịjụ ya bụ na akụkọ anyị na-akọ bụ ihe mere eme onye a abụgo n'okenye onye ọbụla nwere ike iji afọ a ka o ji ya na-anụ ya kịta ma ike gaa ya bụ ije wee chọpụta ihe a mụ na-ekwu kịta o wee gakwuo ya bụ nwa amadi wee si ya biko nna anyị na onye m ji osi m bịakwutebe gị n'ọkwanụ nke supa ka mụ na-achọ ka eme ike zikọ m obe ha ọsị ya ọ dịkwa na mma ọsị ya na ọ dịkwa na mma na supa nyere ya ego ka ya nye ndị be ha ọsị ya oge onye ọsị ya nọ nwanne nya na ya nwa nọ Kano na ya ka batalụ ya sị kama ya ga-ewe ego a wee baba n'ime maka ihe ya ga maka na data ama ọdụdọ nọ n'akụkụ okporo ụzọ ọtụtụ n'ime ndị be anyị na-akwụsị ebe anwa wezie elu ụmụ ihe eji wee na-abami dịka ọgbatumtum wee bamibezie n'ime obodo nke ha o wesi ya na nwanne onye ka o nye ego ọsị ya ọsị ya makwa supa ị na-ekwu ọsị ya ka ị na-akọ taa ọ sụpụ onye ama ọdụdọ na ya nọ na ọ na-akọ na-elekwa ahịa na ọ sị na-enwe ọtụtụ ihe eji ọsị ya ka ekwe na ego anwa o wepụta ego a ọ bụrụ nnukwu ego oge anwa mmadụ ama eji welu gụọ egwu o wesi eziokwu ọsị ya o wesi oke gị so m wee dulu onye bụ nwa amado wee banye na nke sopa kpọọ ndubịa na unyi ya si ya biko ndubịa anụ na-enwere ozi nwa amado a sị na ezili ya o wesi ya biko nwa amado gị nwejere ọnụ gị kwuo o wee kwube ekwo ka o si wee gwa Johnson amụ kpọgoro afọ ya kuchezi onye ọbụla wee do ya kụja o wee sị na-ekwe na ego anwa nọ ya bụ ihe ụmụ ndị ezinụlọ ya chọọ ịhapụ ego anwa ya bụ nwa amadu bụ onye nke obi siri ike wee nara ya ego anwa wee si ya ada ama maka oge ọzọ na eziokwu na onye anyị kpọrọ afa na ihe a bụkwa ọnwa na-atọ kemgbe enyichara ya na-ekwe inyi ya ebe a ọ nọ n'ebe anwa ọsụsọ ọtụpọchi onye wetara ego maka ọ mahụ na onye ya na ya mere ihe bụ onye mmụọ o wee bịa nke a bụ ihe aka nwere ike onye na-ege m ntị kịta ọ ga-jụọ ajụjụ na ndị o mere ka dị ndụ ọ dị ma ọ bụrụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị onye na-anụ ọnụ ya bụ dibịa kara aka dibịa Okwudiri Nwaeze ọ bụ chi ya Nwaeze ka eji mara ya na dịka o si alụ ọrụ dibịa ya anyị wee na-ekwu okwu mmụọ na mmadụ onye nwụọ nke ọ na-abụ mmadụ gbabiri n'ike asị na afụrụ ya n'ebe ọzọ n'obi ebe ọzọ mgbe chọọ ịjụ chi ya Nwaeze ndị a na-abụ anwụchakwa dịka onye ụfọdụ nọ na Kano buru ha na-anata ha na-enye nsogbu gịnị na-ebute nke a anọgide asị na ụgbọala eji ebute ha mebiri na ọnọgide asị na ọ na-enye nsogbu na igbe ozu ebe agha tinyere onye na-akwụ ụgbọala na-ebute ọnọgide ọsị na ya na-afụ ihe dị anya na ya asị ka ege ọmụ ụfọdụ egecha ọmụ na ọmụ ama gịnị na-ebute nke mmadụ nwụchazie mmụọ ya ha ebe nsogbu mmụọ na-enye nsogbu n'eziokwu ka ọ bụ na ewe ihe na-eme na achọ ịkwa ya ma ọ bụ chọọ iyo ya ekelekwe m unu ọ bụrụ na mmụọ mmadụ ọ na-enye nsogbu na ọ na-enye nsogbu n'eziokwu anọ ya bụ okwu anyị kpụ n'ọnụ m ji wee ga metụgesi elu gị aka n'ihe a na-eme n'ochie enwe ngwuru ọ na-abụrụ na ha lụrụ ya alụdebe eji nga alụ were lụọ ọrụ ama weludebe wee fụzie na a na-abịa inyi ya mana mmụọ anwa ka nọkwa n'ime arụ anwa ọ pụbeghị mana eziokwu bụ na o kwubigo nke bụ na idebegodi ya ọ ya ha agba nzi mana mmụọ onye anwa ka nọkwa n'ime arụ anwa o nweghị ike inwe ike idebe igbe ozu anwa tinye ya n'ime igbe ozu ịnọkọta ife igbe ozu a ka o bidoro ọmaba jijiji ikwunye ya ịfụkwa na onye nwụrụ anwụ nọ n'ime igbe ozu maka na mmụọ ya anwa emebeghị gịnị ọ bụbeghị na arụ anwa o wee bụ dịka ihe na-enyechelu ngwuru aka ya mere ewe mmụọ dị n'ime mmadụ ọfụma dị iche na anụ ahụ anyị na-afụ ụta ka ọ dị adọ nke anwa na pụọ nke a tọgbọrọ ka nkịrịka akwa ọ yaghị enyemụziri onwe ya aka ewee sị gị na onye a nwụọ ọ nke anwa ịfụrụ bụ nke na-agalụ Chukwu ozi a na-asị gị na mmụọ mmadụ nwụrụ na-akpa ike chi ya Nwaeze ọzọ dịka ibe n'ala Yoruba o nwere ike ọ bụrụ na mmadụ tibiri n'ike nwụọ ya ọ bụrụ na a na-eyi eyo na-ewe ike ọ bụ mmadụ gburu ya ewe ihe a na-aje mee onye ahụ
asị mmụọ achụgbo ya ọ bụ eziokwu mmụọ ya nwere ike ikwu je chọgbo ya gburu ya ọfụma a na-eme ya na unu na-eme ya a na-eme ya n'ala Igbo n'ike nke Chineke anyị ka maka usoro eji eme ya luo echi ọ bụrụ na ebịa omenala dị iche iche enwe ndị nke na-eme ya n'ọnọdụ atinyela onye anwa azịza tinyere ya mma n'ime akpati na ọ bụ n'inyi na owolu mma na azịza wee zie ya ozi si ya ihe aṅụ bụ ihe mere gị wolu mma chụba ha bube ha ofu na ofu bụ ndị mma maka isi ọnwụ gị were azịza zachapụ ndị niile aka ha dị n'ọnwụ ike anyị nwụrụ ezie ya ọ bụla ozi enwe ka esi eme ya ọ dịcha iche iche nwelu ndị nke uriom ọkụkọ nwelu ndị nke na-enwere obere ihe nwere ike itinye ya dịka aka ọfọ n'ime akpati ozu ngwa ngwa ọ bụrụ na oge ahụ ị na-enye ya inye abanye na-abụ ọrụba ọrụ inye ofe izu ụka ọrụba ọrụ ada onye ọbụla ọ chọrọ ibu ga-akpọrịrị onye chọrọ ọ na-afọ anwa afa onye anwa nwụrụ ọ ga-eti ọ bụrụ na ọ dị ka onye a na-akpọ Nweke na Onweorie na Okonkwo ọsọ Okonkwo biko na ma amakwa na ọnwụ ka ị ga-anwụ na asịkwa m solu n'ije a n'ọkwa onye a ndị mmadụ a na-anụ ya mana n'ihi na ezighị ya ozi ọ ka ya egbukwu ya maka na aka ya dị ya ya bụ onye a ga-ekwupụtarịrị okwu ọ ga-ekwupụtarịrị a ga-eji wee marụ nnọọ ozi ezilu mmụọ na mmụọ na-alụkwa alụ ọnwa ozi ezilu ya tutu okwubie Igbo ndị na-ege anyị ntị na-anụ ya na omenala Igbo dịbara gboo ụfọdụ na-asị na ndị ọcha mere sayensị na ihe ndị ọzọ ama na ihe a niile bụ Okechukwu nyere anyị ndị ọcha wee fụchasịa ya wee sibazie fụ na nke anyị dị ile wee mezie ụfọdụ saa imirikiti isi adịghị emezie mana ekele dị Chineke na ndị dịka chi anyanwụ eze Kano a na-akọtụ ihe a mana ihe anyị ji ekwu ya bụ na ọ kọrọ akụkọ kpaa afa na ịchọ ịjụ ma nke a bụrụ akụkọ ifo maka ụfọdụ ga-eche na akụkọ ifo ụfọdụ ndị a asagoro isi na-agụ akwụkwọ asị mba ọzọ o nwere ike a na-ekwu ọ na-asị gị na ihe a na ọ bụrụ ya na nwere ike ọ bụrụ na ịbaji onye ahụ mere ihe ahụ mana ebe anyị na-aga ugbu a bụ kedu ihe mmadụ ga-eme n'ụdị ihe a mebe n'ụdị na onye bụ anata na-enye nsogbu a ga-akpọrịrị onye dibịa ka ewere ihe a ga-atụpe eme maka na ụfọdụ ụgbụ ewego ndị si na oge ha bụ nke a na-anata megide apụta begbere ya akwa gbaba mba na igbe ozu a maọbụ kpegbe ekpere megide ihe emere ụfọdụ si na ọjị ka a na-abịa nwa ụfọdụ asị na ọmụ igwu ka a na-gbanye n'ihe eji ebia gịnị ka a na-eme onye aha enyezie ohere eli ya n'udo oke ekenekwe m gị na-ekenekwe ndị ọha na eze na-ege anyị ntị n'onu ọtụtụ ihe a na-eme erike enwe ndị na-akwụwali ya akwa ọkụkọ kama na asị na ike dị n'awaja and onye na-ete ofe ka o si wee malụ ụnụ ghọta ihe m na-ekwu enwere ndị ọ bụ nkwụ ọkụ ahụ ka ha ya abịa kpọọ ya afa si ya n'ọkwa ihe a na-eri ka ya chọtara na ya nwa bụ onye ọkpọ ụgbọ amaghọkwa isi ọnwụ ya ọgọba ọnụ ya kpebe ekpelesi biko gị na-agbakwa gị makwalụ ndị na-achụ gị chụbakwa ndị ahụ hapụ anyị enwe ọtụtụ ụzọ eji eme ya a na-atinyekweli ya ọmụ o buzie elu ụzọ ma abịazi na-enye nsogbu n'ụgbọala eji ebuni ya enwekwelu nke na-akpa ji ike nke bụ na anyị akpọlịrị dibịa dịka ndị otu anyị bụ ihe ekwe na-akwụ akpọọ ya gwa ya ihe ọ kwesịrị ịgwụ ya ọ bụla ya bụ na ezi ga-ekwekwe ogoga ọ dị ma tupu ịma oge eweka oge na asa ihe a gacha ekwu gbasara ozu akarịrị akarị achọrọ m ka na ntụpe ya ka ndị na-ege anyị ọkachasị ndị ụgbọ ọka matagodo onye na-ekwu na ka isi bido ọrụ dibịa maka na ụfọdụ ụdị anyị na-akọ ụfọdụ bụ mkpaakwụkwọ na mgbọrọgwụ ụfọdụ bụ ndị ka na-alụkwa ji ahịa ndị alụ nke ha ama m na ịga na be ofu be dibịa ụfọdụ ihe ị ga na-afụ bụ oyoyo ụmụ nwaanyị ndị a na ihe ndị a ka e wee tụba egwu na ha na-alụ ọfụma mana anyị chọrọ ịmata ka ka gị ji bido wee mara banye n'ụdị nke a maka na nke gị dịzi iche ekene m unu mụnwa bụ okwu dịle Chukwu Nweze bụ chi anya Nweze na ụgbọ ọka eziokwu dịka ajụjụ ejụrụ m ga-asị gị na ihe a bụ ọkpụtọlọkpụ na o mechiri n'iru nna m ochie bụ onye nke a na-akpọ Chifu Ogbeja ya bụ onye mụrụ nna gị onye mụrụ nna m ochie ya ka m nọ ihe a anyanwụ na-agbalakwana ka anyị na-agara ozi maka na ekwube ihe gbasara dibịa ma sị gị nọ anyanwụ na ọnwa ji ya kpọmkwem o wee rutebezi aja ana na ndị mmiri mana ọ bụghị ha ya akọcha ebe a kịta
mana m ga-akọwatụrụ gị onwe m dịka m si welu bido n'ihi na oge m dị obele ana m anụ olu na-afụkwa ihe ndị ọzọ ada afụ o wee na-eme m ụjọ a na-atụ m and m kọwachalụ ndị mmadụ onwe m ịnwe ọtụtụ ihe a na-akpọ gaba ekpele na ndị ajọ mmụọ ejimaka na ọtụtụ ihe ndị ọzọ mma wee tonyite ihe eji mmadụ eme wee jubezie eso onwe m ijube eso onwe m a bụ ihe mechiri wee kpọga m na ebe m ga-asị gị tata na ụlọ akwụkwọ bụ nke amalụ as ịka nka maka na ọ bụrụ na-ekwu kịta ma sị gị na ịka nka abụghị religion na ihe ha ma bụ ụlọ akwụkwọ n'ọlụ onwe ya maka ihe gbasara mmụọ ka a na-amụ ebe ahụ ka m lụrụ wee luo ogogo nke a na-akpọ Madis bụ 6th and 5th initiate oge ahụ ka ọ dị m ka ume m ozuziri mụ na mmụọ mkparịta nkata oge a na-akparịta ya bụ nkata ka m na wee mara ihe bụ akara aka m mụchi ebe azụ ga-alụchi m ozi ga-azọpụta ndị mmadụ nọ site na ịgba afa n'inye ọgwụ n'ịzọpụta ndị aka ji ka m ga-eji welu mee ụwa m ebe a ewee kọwacha ya bụ ihe o wee doo m anya oge m kwakọrọ ngwongwo m na m si Lagos anata be nna m arụ one na one gara aga ndị mmadụ na-asị ị na-ezuzu ezuzu na ịka dị yọng dịka ndị kwuru okwu na arụ ka gbasiri ya ike nọ ndị na-kagolo nka bụ ndị na-asị ka ha na n'ime obodo mana m onwe m maalụ na enwere m nkenke oge n'ihi na enwere oge chi gị nazie gị ozi ọ bụrụ na imeghi ya onye gị nkenke oge ahụ imeghi ya ọ bụrụ na ara anya onye anwa ogbuo ya egbu na ọ debe ya na-akwọ ya tupu o wee kweta na ya ga-eme ya taa ka o si welu dị mma wee natakwa ka m si welu nata anwa wee bido debebe ihe dịka o si wee dị n'usoro n'ike nke Chukwu tata ma ọ nọ n'ụlọ ma ọ nọ na mba makwala eziokwu na enwere dibịa ọzọ dịka o si wee dubu na gboo na be anyị bụ ihe dịgo ndụ kịta maka na ndị nke tọlụ mụ na ndị nke m tọ na-abịakwa ije ajụjụ na ọtụtụ ihe maka na ọ bụ ozi m nwa na-eme na ndị yizi akwa kịta bụzi anya m na-agbala bụ ihe ya akwa wee na-agala onwe ya ozi. Daalụ chi anya nweze nwanne anyị nwoke si Amegunze o zitere ozi ugbu a wee na-asị na ọ bụ mmọnwụ ndị ebe bụ ife a ọ na-asịzi na ịbụ mmọnwụ ọrakwe ọ dibịa kara aka arakwe si Amegunze wee na-ezite ozi ọ dị ma ugbu a achọ maka oge na ihe anyị ga-emegasị ọ dị ma ị nwekwara ike ịkpọ na 0902 3111 ya bụ 09023111009 ịkpọ ịgbadata ekwurekwu gị nwa m afọ gị na ebe ishi akpọ Emeka ngwa gaa n'iru enuri ihe o kwuru ọ sịrị onye adọnyere na ọba ozu ya bụ mọchụarị o nwere ike ime otu ahụ ọ bụ ihe ị na-ajụ maka na nna maka na ụfọdụ chọọ ịnwa asị na ha chọọ ka adọnye ha na mọchụarị agbaza isi akwara adọnye ha na mọchụarị maka ihe ọ na-ekwu bụ na ọ sị na ha chọrọ ịda na nna ya chọrọ ịda na-echebe ya be ya nche ejedoezie na mọchụarị ọ dị mma na ya achọghị ịba mọchụarị ekene m gị nwanne m tọtie ntị na ka ọ saa gị ya ọ na-eme ihe anyị na-akpọ nke anwa bụ mmadụ ntụmpụ mmadụ ntụmpụ bụ na ikpebili lekwa ihe ị ga-eme n'ọnwụ ịnwụọ ndị anwụsị wee bịa duru gị n'isi nka gị oge anwa ị nwụrụ bụzi ndị ga na-alụ ọrụ anwa
ọ bụchaghị mana ọ dị iche slightly na mmadụ hala ọfịa binye ozu nwụrụ anwụ na-emegeri ọ dị iche mana ndị ahụ bụ mpụ ahụ ịtụrụ si na ihe a na ịchọkwa ka ihe a dị ụta a maka na ịbụ odogwu bụ gịnị gị na ndị mmụọ erigo nri zụọ ahịa okwu ị na-ekwuzi kịta bụzi okwu mmụọ isi na ihe a ga-adị ụta ndị mmụọ ahụ ga-eshi ọnwụ bụ ndị enwe ga-abịa duru gị ga-eshi ọnwụ na ndị mmadụ ga-emeriri ihe ahụ ịchọ ka emee ọya nwe na-eme ka anwa osikwuo ike karịdo nke ọzọ maka na oge ụfọdụ ihe eme ka ị ga buru ya ga tinye na mọchụarị ọ bụrụ ihe mberede okporo ụzọ eme na ọ bụ na a ga-atinyecha ya na-anata oge ụfọdụ efu ozu anwa ka ọ nọzi n'iru igeti na-echekwara gị mba ọhịa ka afa gị na-ebe isi akpọ ọ dị mma 09097711009 maọbụ 09023111009 bụ akara ekwentị ga-eji gwa m afa gị na-ebe isi akpọ onye ngwa kwuchie okwu ike obi na-agụ n'obodo ebe ngwa gaa n'iru jụọ ajụjụ gị ọ dị mma isi na onye na-asị gị na onye nwụọ na ọ ga-aba n'igwe maọbụ ọkụ mmụọ ọ dị mma mana ọ bụ ihe a gwara gị asị gị na ị ga-anọ na ndụ mara ebe ị ga-aba eche m na asị na a ga-ama gị ikpe na akwụkwọ ahụ ị na-agụ ịgụta nụ ya ọfụma ọ bụ ya ga-ekpezi ikpe ọ ya ga-ekpe onwe ya ikpe daalụ ịma na ụfọdụ ngwa daalụ enwere ike na ajụjụ ọ jụrụ ọ dịcharakwa ọ bụrụ ajụjụ nzuzu ọtụtụ ndị mmadụ na-ajụbugo ụdị ajụjụ a kama na ihe melu n'ụbụ na ọtụtụ na-ekpe ụka na ọ bụ na-enwe ọtụtụ okpukperechi bụ ihe a gwara ha ka ha nụrụ ọtụtụ n'ime ha mara mmụọ bụ Okechukwu ahụ bụ onye na ọra niile na-achụla aja ekwuba okwu maka alaeze ma eme ka ị marụ na alaeze buru ibu ebe alaeze dị na ogogo mmadụ na-anọ na mmụọ na obuke ọbụghị ka esi wee kọwaa alụ dị ya mana enwe ike nwere ebe oyi dị maka ndị dere ihe edelu na onye nke si na ya bịara bụ nke ndị ọcha si na n'ime ụlọ nna ya enwere ọtụtụ ụlọ obibi ka anyị kwuba ihe anyị na-ekwu mmụọ ka anyị hapụ ya ka anyị kwuo isiokwu anyị na ihe anyị na-ekwu bụ mmadụ na mmụọ onye gbabiri n'ike ọ nwere ike ịpụta ụwa na-eje ebe ọzọ biri gwa m afa gị na ebe isi akpọ biko kwụsị okwu ike onye gaa n'iru Daniru ọ dị ka otibie anyị da-arụcha ihe ị na-ekuzi nwanne ọ dị mma ka anyị were onye ọzọ gwa m afa gị na ebe isi akpọ gwa ya afa gị na ebe isi akpọ
Wabe eze odogwu mmụọ. Mmụọ. Anyị na dibịa kara aka. Ọ na-ekele gị. Ana m ekele gị nwanne m. Ya gazielu gị. Bam. Eziokwu. Daalụ wabes. Daalụ. Ọ dị mma ka anyị na-ewekwara mmadụ ole na ole maka oge. Gwa m afa gị na ebe ị akpọ. Hey! Eze Enugu dum. Onye isi nchụaja na a na-ekele gị. Ekelekwa m gị nwanne m. Ekele m gị nwanne mmadụ. Daalụ. Izu ụka ọzọ iwe ike ịbịa. Anyị na ya nọrọ. Izu ụka ọzọ iwe ike ịbịa. Anyị nọrọ gị na dibịa kara aka nọrọ. Ngwa daalụ o. Ngwa daalụ. Yawa bụ onye na-agọ anịbe ha. N'aka ma ngwo. Ekene m gị aka ji ọfọ. Gwa m afa gị na ebe ị akpọ. Ka anyị ngwa jụọ ajụjụ gị. Daalụ. Ngwa daalụ. Daalụ nwanne. Ọ dị mma anyị ga maka asị ka ekwube ofu ya ka mgbe ewerezi anyị wee mgbe bịachite ka a na-apịachizi ya. Gwa m afa gị bee ya nkenke. Afa gị bee ya nkenke ebe ka ị si akpọ. Ndị ka ị merụ ndị ajụjụ gị. Ndị mmụọ na-elesi mmadụ afịa. Na n'afịa. Ọ dị mma. Ọ dị mma. Daalụ, a ga-asa gị. Ọ dị mma, ngwanụ. Daalụ. Ọ dị mma. Anyị ga-chọọ eweze. Ịfụnanụ ka o si ada maka na oge ihe anyị chọrọ ime tata karịrị.
na nchịkọta ịnụgo ihe ndị mmadụ kwuru ụfọdụ ghọtara ụfọdụ aghọtasị ịmana nke bụ eziokwu bụ na ewe ndị a na-emere ebere kemgbe a mụrụ ha dịka ndị isi ojii maọbụ ndị Igbo eriteghị uru omenala tupu abịa saa nna ha isi saa nne nna ha isi a na-ekwa uru dị n'omenala maka na ewe ihe rụtara aka na ụmụ anụ na mkpa akwụkwọ dịka Bobochi kwuru maka ya ewe ihe ikwuru n'otu ịnọ ya bụ otu arụkwụsị ikwuru maka Bobochi na ihe eji eme na ihe asaa ịchọgodiri ịgwa ha eji ya eme ụfọdụ adịghị aghọtacha ụmụ ihe a niile bụ ihe ndị nna nna anyị ha ji chọpụta anyị dị ndụ tupu ndị ọcha wee bịa a na-agwa ha na uru dị na ya a na-aghọta na nchịkọta okwu gị nwanne m nwoke maka ụbọchị ọzọ ịnụ na ndị mmadụ chọrọ ịra na-afụ na-anụ ihe maka ihe a chọrọ ịkpa miri emi gbasara ndụ na ọnwụ karịrị emu nke ndị dibịa mechakwanụ nchọpụta ya wee na-emekwa ị na-ajụ onye nwụrụ anwụ kedu ihe ọ ka ji ego eme ka ihe gị nwa bụ onye nọ ndụ ji isi onye nwụrụ anwụ eme ọ ga-ekwe gị ka ịghọta na ego bụ ihe dị ala onye nwụrụ anwụ na onye nọ ndụ na ebe ahụ ka anyị na ha na-azụ ahịa so enweghị ị ga-eji ego chụọ àjà ị ga-ejikwa ego wee zọkwa mmadụ ndụ ọ dịkwa ndụ ya maka na ọ na-emetụ ego aka tupu ihe ọ bụ so mana ihe ọzọ m ga-agwa ọha na eze bụ na ọ bụrụ na omenala o siri ike ma dụkwa ile omenala siri ike ma dị ile kama na omenala bụ ihe mmadụ ga-akpachapụ anya na-eme n'ihi na ụzọ eji eme ya bụ site na nkwụba akpụrụ gị ọtọ omenala ya dịghọ na mgbaghalụ ọ bụrụ na m onwe m bụrụ onye alụ mmadụ anaghị afụ m mmụọ fụrụ m anọ n'aka mmụọ a ka m ya ebido n'ụwa wee taba afụfụ ya wee banye n'ebe a na-aga ebe ahụ a na-agakwa na ọbụgene ebe a na-enwe ezumike kama na ọ na mpaghara n'ogogo ka ọ dị na ya bụ ihe mere na mmadụ na-anụ onu mmụọ onye nwụrụ ezie ozi maka ezinụlọ ya ka ha bịakwa ihe dị ụtọ a bụ ihe dị ụtọ a ka ọ ghara ịbụ na ha ga-abịakwa n'ebe a ya nọ n'ebe a ya nọ adịghọkwa ya mma na-arụ ihe a niile bụ na omenala na-eme ka ị marụ na ọyị site n'ịkwụba aka ọtọ na eziokwu na ọya nwa bụ ndụ mana ndị kpuru ikpete bụ ndị uke wetara anyị okpukperechi ọzọ chịrị gị mebe alụ imechi alụ na enwere ebe a na-agbagharị ya ogbenala si nọ mba na onye ọbụla ya atakwa afọ ihe ọbụla o metere ọya ha ka m ya agwadebe anyị onye ọbụla na-eme ka ọ na-eme ya fie asaa n'anya na eziokwu na oke mmụọ bụ Chineke bụ onye ikpe dị n'aka mana ị mara na Chukwu ada alarụ ụla ị marụ na enwere ebe ọbụla ọ nọrọ ihe ọbụla ị na-eme ịkwụba aka gị ọtọ ekenekwa ebu n'unu ndewonu daalụ nwanne m nwoke daalụ ọ ga-adịrịrị gị na mma onye were ntị ya nọ onye na-ewekwanụ ntị ihe anyị ma bụ na anyị ga na-ekwu na-alụ ọrụ Chineke sịrị anyị lụọ ụfọdụ bụ ndị a na-agwa ha ihe ọzọ ka ha ga na-anụ a na-agwa ha nata ajụ ọ dị mma ọ bụ olu dibịa kara aka dibịa si Ụgbọọka na ime Nkanụ East ya bụ dibịa Okwudiri Nweze nke ama dịka Chianya Nweze na Ụgbọọka gbaa gburugburu bụ ihe kọwachara anyị ihe dị n'etiti mmụọ na mmadụ ọkachasị onye gbabiri n'ike nwụọ ndị a na-enye nsogbu mana dịka oge si dị anyị m ga-ayọ mụ na ya kpa amara na weko efe dị ọ ga-eji wee na-abịa akọwagasị ihe a anyị hazicha ihe maka ndị na-achọ ekwentị ya chọrọ ka enye ha ekwentị ozigbo anyị ahazicha ihe ọbịa a na-ewere ekwentị na-enye unu onye chọzi ije na-ajụ ọ na-ejezi na afọ ya wee na-ajụ ya mana ekene gị otu anyị si yọọ gị wee bịa si Nkanụ Ụgbọọka wee bịa fụ anyị ebe a wee tie ọnụ ọ ga-adịrị gị na mma Chineke Chukwu okike a na-aba anyị ana Igbo ana Nkanụ ga na-echebe gị na-akụzikwa anaghị ụzọ maka na ihe a niile furu efu biko ihe ọzọ anyị ga na-ayọ ọ bụ otu anyị rere gị n'aka si rarekwa ndị ọzọ n'aka si nwekwara ndị a na-ere ihe maka na anyị ga-abịa n'ihe gbasara mkpaakwụ na mgbọrọgwụ ụmụ akwụkwọ dị na be anyị ndị ụfọdụ na-amaghị ihe eji eme ị na-agwagasị na ewu uru ọ bagasịrị ọ bụ ihe a ga-abịa kọba kịta mana ekele dịrị Chineke na-ebịara daalụ ọ bụ dibịa Okwudiri Nweze ka m na ya kparịrị ụbọ ya bụ Chi Anyanwụ Eze n'ike Chineke na ya ụbọchị ọzọ anyị na ya ga na-akparịkwa ekele na m nwoke kere nwaanyị na-anụ ya na mmụọ na ewu ihe dị iche na a na-anụ ụwa anọ na ihe dị iche na mmadụ nwụchara jee n'ebe ọzọ wee biri mmụọ ya pụta maọbụ ebe nsogbu na ihe ndị ọzọ dị iche iche ụmụ ihe gbasara mmụọ na mmadụ anyị ga na-arụtụ aka n'ụbọchị ọzọ maka dịka oge si dị ugbu a aga m asị
na ọ ga-adịrịrị ndị Igbo niile mma. Abụ m Chizzy Ani.